Ụmụnne m na ụmụnna m, ele otu ọ nọrọ ụnọ nwekwarechi ọnwa nọ nwaanyị nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eyo. Biko, na-eweli iwe, olu m gbakọtara agbaka, olu gụrụ m, but we have to keep it moving. Thank you so much. Anọ m 5 days ago, otu nwanne m nwoke akpọ m na phone, sị m, "Nwaanyị mba nnọọ." M za ya, sị m na otu o shiruru Igbo na ọrịa ka ya nwa isi na mgba aja. M sị na m biko amana isi na mgba aja ekwula ote ya ene orube ka ote gwa m ole ihe ọ. Ya sị m na o nwere nwatakịrị ya na ya mega ihe kemgbe otu afọ na ọnwa. Ya matara nwa na nwa na ọrịa nwa nwachikwana ya. Ọ ya ka ya jụrụ ya, m chọrọ ka ọ gaa school, ka ọ further education ya. Na ya chọghị ịga mahadum, na ya chọrọ ịmụ ịchọ ihe ya ga-eme ga na-enye ya ego, ka ya ji nwee ike were na-ebugharị mmanya, n'ihi na mmanya eji ahụ de na ụmụnne ya ndị ka ọzọ ha mụgacha ọrụ. Na ọgọdụ ma ya ga-aga mahadum, na ọ ga-awụ mgbe ya lụrụ di, mụọrọ di ya ụmụ atọ, ya nwee ike rụpụtakwana ego nye aka na ihe gbasara ịga mahadum ya. Ya ele nwa ahụ nụnụ, echiche ya mara mma. Ya sị oke ya jụọ ya sị elekwanụ ọrụ ọ ga-alike ịmụ ugbu a, na kọwaa ahịa ọ ga-alike ire, o nwere ka ịnụ ya n'uche. Ya sị yes, na ya nwere talent n'ime isi, na ya amụghị ime isi, mana ya eme mmadụ isi, people na-ajụ onye ahụ ya mere isi na ole onye bere ya mere isi. In fact, na ihe eji na survive ka na people na-abịa eme ha isi, nara ha ego. Na ya nwụ na ya nweta support, na ya ga-alike ịga mụọ ya wụ ime isi, hair dressing. Na nwaanyị mba nọ nza na o weta ka nwa eji ga register ya na aka nwa nwaanyị amara amara aka shiri ike. Ya ga register this girl there, kwụọ ụgwọ, bi ha mmanya, ha mee everything. Jụọ the woman sị nwere ihe ọzọ ọ ga-ene dị ka ya wetara. Woman na sị mba. Otu aka nwa anụtachi bido ime isi dị ya. Ya wụ nwa mụtarakwana ya wụ ọrụ na aka na anya ruru ya ala. Mmanya anụ ntọrọ na-ekwu okwu ya na-echi ha ahụ ihe mmanya nyegekwanụ mmanya nsogbu, because ya kpụrụla mmanya gụọ ụlọ ọgwụ, ezigbo ụlọ ọgwụ, echeke nwaanyị mmadụ. Ihe chọrọ ịtagbu nwaanyị ahụ, appendix enidiri ime operation, wepụ gas appendix ka ya chaa na gbagote na any moment na ọ ga-agbawa, ndị ọ gbawa ihe ga-emebi. Dọkịta ebuko ha ịkpọta the woman for operation, mana o nwere ihe mege nga ugbu na enwe ihe gaga on. Nwaanyị mbanụ, na o nwere ihe gaga on na-agbawaga ya isi. Na last week ka this girl kpọrọ ya na madam ya na-ekupụta nwa, na ọ na-eme child dedication, na ha niile wụ ndị apprentice ya niile, ndị mụga ọrụ n'aka ya, ga-aga nọnyere ya. And ha bukwere na ibu. Nwaanyị mba nnọọ, na ụmụaka amụga ọrụ nga kwegerịkarị ka akarịchara ahụ 18. Ọ ya ka ya nọ, o sendịara ya picture na WhatsApp na ole madam ya, na ọ ya mere madam ya isi ọ ga-eji emecha dedication, na ọ ya nwa mere madam ya, na ole dị isi, na onye ọbụla likere dị isi, na even madam ya dị very happy. Ọ si etie na ndị a niile nọ nga before ga-ebịa, ha niile nọcha nga gụnwa onye mere madam ya isi. Yes, yes, obiọma kpachaa ya. Nwaanyị mba nọ m zoro echi ha gachara ya wụcha dedication. Last ya na ada ga ekwuru that very day na ọwụ 8 a.m. in the morning. O ruo 9 o'clock, ya kpọọ ya, enwetaghị ya. Kpọọ ya again ebe 12, ya enwetaghị. Kpọgide ruo ebe 3, dị worried, o weta aka ebe 3 o'clock, ya kpọọ ya, enwetaghị. Somebody pick ya, ya wụrụ nwoke. Ọ jụọ ya sọ gịnị ka ya na-enyere onye nwe phone na nsogbu, na ọ ya amaghị boundaries ya, na ya nwakwala anwa mee ihe ka mistake kpaghachi this number again. Ya jụọ ya sọ ọkwa na onye ọ gbanyụọ phone na ntị. Mana luckily, mgbe ya nụrụ olu nwoke, ka ya bido record wa call ya na that person, record call ya na that young man kwuru, na otu o si bara ya mba, na otu o siri esi ya na ya kpọkwala this number again, ya na-edisturb ha. Ya gba nkịtị, ihe eme ya isi headache ebido wawa ya. Ya nụrụ nga nọ n'obushie shop, ya gbara lawa na yard ya, ishe nwe ya birizie na phone ya, kpoga ha, kpoga ha, opick kpọghachi ha ya again. Na the second time somebody pick ya, ozugbo onye a na-epick etinyekwa ya na call recording. This time around, ọ nwaanyị pickiri ya, gwa ya sị ya biko, na onye nwe phone a na enyi ya nwoke nọ inside, na ya ọ chargega phone ya here, na ya na onye enyi ya nwoke nọ inside. The girl agbanyụọ phone ya, nọzie nga agbazie nkịtị, ya kpaghachizighị again. O ruzie ka o wetara aka ebe 6:30, the girl alo ya, jụọ ya sọ gịnị ka phone ya dị ji dị switched off till 3 p.m. Ọkwana ya na onye ya nọkwanụ ka enye onye ya nwoke ọ ya na ya bụ ọnụ. The girl ajụwa ya sị na ele ihe o ji eme ya accuse n'ụdị ahụ, na enwe onye ya na ya bụ ọnụ, na ha erutere ebe ahụ na ebe emege mmemme, na madam ya asị ihe niile wụ ụmụ nga ya, ha niile, ihe niile wụ apprentice ya niile, na onye ọbụla bịa chịkwa ya phone ya na room ya na di ya kpọ na phone ya, gbachie ya, werezie key nyezie ya senior apprentice, na ọ ya ka eji key cause ọ ebe o dowaga ma anụ ma gịnị na special ihe ndị ọ chọrọ inye some people. Na madam ya sị onye chọrọ ịcharge phone, onye chọrọ ime call ya ga ebe a, na ya chọkwa ahụ ihe ya ga-emasị na ije na ha dulatara. Na phone ha efuole, so na phone ya so n'ebe akwanyere n'ọkụ, and onye dịkwa in charge wụ the senior apprentice, the chief apprentice. Ọ sị ya na-ele iwe wee ya iwe nọ na meji ya obi ya gwa ya sị ọ chọghị ịgwa ya eziokwu na ihe ọkụga ngugbo na ọ ga-aga ịkwaga phone ya ebe ahụ na phone ya nyega ya arụ ka ọ madam ya o mere ha na by force. Ya sị mba, o mee ya by force because erutere dị oji akarịa, so ya esoro ga akwa na onye ọbụla akwanyekwara ka e nwekwara ndị na-akwanyekwa ya. Gwa ya sị ọ chọghị ịgwa ya eziokwu, werezi iwe walk out of the house, si eshi ebe a zuzupụ. Ọrịa wa sị, what of mmanya ahụkwanụ nakwa mana ọ echi ka mmanya na-agụ ime operation? Ya gwa ya sị echigodo ebe a pụọ ka ya maragodo ihe ya na-eme. The girl apụọ na ọhịa eji kpọwa m ugbu a na nwaanyị mba nọ n'obi na ọ gbawale. M sị ya nna m, ya sị, "Eh, eji m Chineke narịọ m ka anyị dị ndụ ma lụrụwa iji evidence mana use ihe ọfụma." Ihe a nwa ị hụrụ n'anya, ọ na-adị mma ịjụ ajụ na ị nụrụ olu nwoke awụcha ihe niile ka olu nwoke dịgodo iche, mana nke nwaanyị ahụ nyere ṅụ that information that na onye nwe phone na ọ nọ with enyi ya nwoke, something dị fishy there. Enwe ihe gaga on, enwe ihe a plot ga gị onwe gị nidiri ịmata. Mana before then, zọgodo nwaanyị ahụ ndụ, n'ihi na appendix gbawada woman n'afọ gị, mechaa mata nke bụ eziokwu, ị ga-lose that girl forever and ever. Ngwa ngwa, otu ọ dị, ya sị nwaanyị mba, m si ya zọgodo nwaanyị ahụ ndụ, biko. Otu isi enweke mere ya n'ezinụlọ ya, o jighị ego ha shi na poor family ka agaga ụlọ ọgwụ gakwa na agaga notekwuo na ọwa appendix gị kpu agaga gaa zọọ nwaanyị ahụ ndụ. Nna m, biko, arịrịọ ka m rịọgana, napụtagodi ya n'ọnụ ọnwụ ka adị ndụ ma lụrụ nwa. That woman a ga-echefu ihe ga-emecha dị mma. Iwe ka ị na-ewe iwe, iwe gị ga-eji emebi ihe. Dịka m gwara m n'isi mbụ, iji evidence, ihe ị kwesịrị ime, imeghi ya. Mana before then, napụtagodo, kpogodo tomorrow. Enweghị ị ga-eme, ọ bụrụ na ị chọghị iso ikpozi ya, ga sendara ya ego, ya were kpọrọ moto, were taxi kpoga mmanya ụlọ ọgwụ. Imecha gị ga gị na dọkịta ahụ ka ewepụgodo nwaanyị ahụ ataghị ya. Biko nna m, ọgụwa good Samaritan, onye Chineke pụtara iji zọpụta nwaanyị ahụ. Chineke chọrọ iji zọda woman ndụ, emekwala ka nwaanyị lụzo ndụ ya, biko. Ya sị m oke na ihe mere n'ụwa na ya ga-esendịrị ya ego na ka ọ were charter taxi tomorrow morning, were kpọrọ mmanya gawa ụlọ ọgwụ, na-emecha ya na dọkịta ga-ekwu. M sị ya good. Now ị nwere ike mgbe ị gacha ikwuru m ya wụ na adị m busy or other calls bido na interrupt na nsogbu. Ka m gwa gị, the next thing ị ga-eme dị very very important. Ọ bụrụ na ị sendịara ya ego ahụ were kpọrọ mmanya gawa ụlọ ọgwụ, na ị ga-abịa na hospital, ọ gị na dọkịta ga-ekwu ka enwe ike mewe ọba theatre, emewe operation nwaanyị ahụ, eme ya that operation, wepụ datin appendix ọ na-ara ahụ. In just few hours ewepụtala, ọ dịla oke. Now ihe ọzọ ị ga-eme wụ call records from two persons, a man and a girl. Biko mee ka this girl gee ha ilele anya ka ọ open up. Maybe na iji evidence, ijide evidence, use ya wisely, ọ dị ọnwa ọtọ ahụ uru. Kpọọ ya, gbaga the records ya na ị kpọrọ by 3 p.m. Lekwe nwoke after ị kpọrọ severally na nwoke pickiri ya. Lee conversation gị na that your man, ọ wụ onye nwe onye a. Then ya gee ke second person na lekwe the second person na ọ wụ girl pickiri ya, sị na ya na-enye nwoke dị busy in the room, na ọ wụ onye nwe mmadụ abụọ. Hapụ ya ka o defend onwe gị. Lee ihe ga-awụ reaction ya. That's okay, okay, no problem. Ụmụnne m, ihe akọlụ m na emere 5 days ago ya erute yesterday. Ya kpọọ m, sị m nwanyị mba nọ nza. Ya sị m ọwa obere ihe. Kpọọ m, sị m nwanyị mba nọ nza. Ya sị m na nkelere Chineke, ma ya sịkwana ka ya ekelekwanụ m na nwaanyị ahụ kwụkwado fụcha ogo ya nwaanyị na-emene ya operation, ewepụkwala na appendix, na a ga-edischarge ya in few days time, na ọ dị oke, na ewepụtala ya o nwere n'onwe na mma ha na nwanne ha nwaanyị kenta nọ n'ụlọ ọgwụ. Ya kpee sị ya bịa ka ha gara ya dị, n'ihi na madam ya ma na mma ya mere operation. Ya gwa ya sị ya bịa ka ha ga na ya dị ebe ya bi. The two call records from different two people ya play ke mbụ, si ya na ọma onye wụ onye mgbe a ka o ji tiwesi Jesus na ya ma onye wụ onye ama this voice, na ihe na all voice ya cousin brother madam ya soro bịa this child dedication. Cousin brother madam ya na-enye ya nsogbu, na-arịarịa ya n'ahụ everywhere, na-enye ya nsogbu ebe ọbụla ya gara, na-esegharị ya n'aka, na-edisturb ya, na ya gwagidere ya na ya nọ na relationship na ya chọghị. Ọ na-ebezi enyezi ya na ka ọ nsogbu ya ba madam ya di oji ga eweta ihe ọhụ ya n'ụzọ dobulie ọ gachiri n'aka oshi na azụ gụrụ ya. So the thing na-ewewezie ya iwe. Ya ga-ereport ọra madam ya, si ya na ya biko, na this young man nye gị nsogbu. Madam ya etie na ọkwa cousin brother na ya chere chere ya kpọọ the guy bịa gwa ya, sị ya biko, na ya kwanyere onwe ya ugwu, na nwa a n'aka ji na onye ya na-emega ihe directly wo onye chọrọ ịlụ ya, na ya chọkwa nkọrọ ka ya kpọrọ nwa a, nwa nga ya bere ma ọrụ n'aka ya loga na ya bịara mechaa dedication were ekpega nwoke, na ya chọkwa nda nonsense, na ya biko stay away, na ya lekwe ndị ken ya nwa ndị enyi ha nwoke wụ Na-enwe ka ọ chọrọ ya, ya na ha menwe, mana ọ hụ na this particular one ya deal directly with onye chọrọ ịlụ ya, a serious person, a serious man, na ya biko stay away. Not this guy na-enwezi otu o shiri access o nwere to her phone keke ka na-agbagodi ya ara. N'ọkwanụ the chief apprentice, the senior one, nọ ya nwa ji the key. Mgbe ụfọdụ the woman na-enye key ngwa ihe ọbụla chọrọ iwe na that room, ya nwa ka the woman na-enye key, si ya ngwa ya ga-eweta. So na ya amaghị onye zara call ya, ma ọ fọzikwe iji that young man na here na ọ particular phone, n'ihi na ebe phone ya nọ enwere lot of phones wụsara ebe ahụ na keke ya na-amaghị ya. Sị okenye ya nọ na ihe o kwuru ya play the second record, ya wolu nwanyị. Ozugbo ka ahụ na-ekwule ya, etie si Jesus na this girl kwuga ihe na ọwụ ya wụ the chief apprentice, na ọ ya wụ the senior one, ya nwa kacha ha, very soon ọ ga-eme free, na ọwụ ya kwuga this thing, na ọwụ ya wụ onye gwaga ya nwa that na ya na enyi ya nwoke na ya biko bịa ka ha gaa n'aka madam ha na ọ si ya si ya na ọ dị sure. Yes, ọ banyere ya moto ha drive ruru nwụchachie n'aka madam ya. Madam ya jụọ ese mma ya kwana ya na-abịala ọbịa bịakwa ya gwara ya sị ya na ọ lekọta mma ya, sị mba, na enweghị ya bịara ma ekelecha kọwaa ihe na ugbu a na play the call records. Madam ya ehuru ọkụ onye na ọ cousin brother na sị chere chere ya mmiri phone kpọwa cousin brother ya nọ. Mgbe ọ nọ na-ekwule, the guy agbanyụ phone na ntị ya, sa na ọjọọ gbanyụ na phone na biko na ya gbaghara na ihe a na ọ cousin brother na ọ a stupid young man, na ya warnụkwara ya o, na this girl bịara bịa report ọrịa ya, warnụkwanụ the young man na ya nweta oshiri onye gwakwara na ebe phone ya nọ. The ọ sị ya sị the woman na o chekwa ya play hekwere the second voice record, ya wụrụ voice the chief apprentice, the senior apprentice. Onye ọbụla nụ ga-ama na ọ voice atọ ha niile atọ na gbulewe. The woman ajụ esi ọwawu ya kwuga ihe na ya sọ ya na this brother nọ nga na ọmaghị onye ya sọ m onye na ka eri ka ọ ga-eji pick call ya gwa ya that na this girl nọ with enyi ya nwoke, dị busy with enyi ya nwoke, ka ihe o jiri ka intentions o ji mee such call. Ya sị na ya dị sorry na cousin brother ya hụnye nsogbu. Nwunye girl ya nọtara enyi ya nwaanyị jụọ sị eh na after o disturb gidere that place, disturb gị na ya mee the young man accept, so na ọ kpọrọ ya banye n'ime ụlọ ga-eji ya tee phone ke wuke ma fọzikwa receive zi call ya. Madam ha nụrụ nga nye the lady one month suspension, na ọ ga-akpọta ụmụnne, na ọ ga-akpọrọ ụmụnne ndị abịara register, na ọ ga-akpọrọ ha abịa nga ma ọ wụ ya ihe ihe ya na-ege emega like ya. The woman abịa rịọwa esi ya biko na this girl defeated the whole temptations, na ya dị proud of her. Rịọkwana ya nụrụ nga ka ya na ụbara hụzi ihe mere na otu o shiri mee, hụ na ọwa anya ụfụ ka ya nọ na wuri ikpere gbuo madam ha na ụkwụ na-arịọ ya sị ya dị sorry n'ọwa aka ọrụ ekwensu ya. Ka madam ya nụrụ pịa ya one month suspension, si na ọ ga-akpọta ndị nwe, na ọ ga-akpọrọ ndị nwe ya bịa, ndị a registara, na ọ ga-akpọ ha bịa ebe a ka manyere okwu ọnụ na ya gaghị take any nonsense, na ọ weta ihe okwu a niile shiri gaa. Ya rịọkwala nụ enyi ya nwaanyị ka ha lawara, ya rịọ ya si ya gbaghara, and the girl agbagharakwara na ya, si ya na onidi ha ịrịọ na ọ zọrọ nne ya ndụ, na ya ga-eji isi ezere ya mgbo na ya hapụkwa maka ahụ na ọ gaala. Ụmụnne m, ọhịa m sị m abịa gbotoro ọnụ ngalana ọ na ahụ ya a na-ekwu okwu ya, temptation ga-abịa. E nwere nwa agbọghọbịa ọ ga-awụrụ ọ gaghị agwadodo ya mma na ya na serious relationship, ọ ga na-eru onwe ya mma na ya amakasị, ọ ga na-anyaṅa, mana this girl shun this young man to the extent ya ga-report ọ ya to madam ya. O duru ije mara ihe ị chọrọ, know exactly what you want. Ọ bụrụ na this lady agaghị report ọra madam ya, madam ya dị involved, caution nwanne ya the woman, ihe niile akụga nga ga-adị ya ka film, ọ ga-adị ya ka onyonyo. Mana nwaanyị maịgara ọnụ that na this girl bịa bịa report ọra ya, gị ewurukwanụ nwoke mara mgbe nwaanyị si gị no. Unu na-ahụ ote ekwensu si bịa ijos yuzuo these two people ịnapụga nwaanyị ndụ ya, napụkwa this girl ihe ọma Chineke wetara ya. Ma n'ime ihe niile, onye ya na chi eso, ya na chi eso. Ọ ngọ ha nụ m n'ọnụ. Chukwu duwere m ọnụ.